Savior's command informed by divine teaching without to say, Our Father, who art in heaven, hallowed be thy name. Thy kingdom come, thy will be done, on earth as it is in heaven. Give us this day our daily bread, and forgive us our trespasses. Deliver us, Lord, we pray, from every evil. Graciously grant peace in our days, that by the help of your mercy we may be always free from sin and safe from all distress, as we await the blessed hope and the coming of our Savior, Jesus Christ. Lord Jesus Christ, who said to your apostles, Peace I give you, my peace I give you. Look not on our sins, but on the faith of your church, and graciously grant our peace and unity in accordance with our will, who live and reign forever and ever. Amen. The peace of the Lord be with you always. Let us offer each other the sign of peace. Agnus Dei, qui tollis peccata mundi, miserere nobis. Agnus Dei, qui tollis peccata mundi, miserere nobis. Agnus Dei, qui tollis peccata mundi, dona nobis pacem. Behold the Lamb of God. Behold who takes away the sins of the world. Blessed are those who are called to the supper of the Lamb. Lord, I am not worthy that you should enter the name, but those who say for my soul shall. Take and eat, take and eat. This is my body given up for you. Take and drink, take and drink. This is my blood given up for you. I am the word that spoke and light was made. I am the seed that died to be reborn. I am the bread that comes from heaven above. I am the vine that fills your cup with joy. Take and eat, take and eat. This is my body given up for you. Take and drink, take and drink. This is my blood given up for you. I am the way that leads the exile home. I am the truth
that sets the captive free. I am the life that raises up the dead. I am the peace, true peace, my gift to you. Take and eat, take and eat. This is my body given up for you. Take and drink, take and drink. This is my blood given up for you. I am the Lamb that takes away your sin. I am the gate that guards you night and day. You are my flock, you know the shepherd's voice. You are my own, your ransom is my blood. Take and eat, take and eat. This is my body given up for you. Take and drink, take and drink. This is my blood given up for you. Let us pray. Nourished with these sacred gifts, we humbly beseech you, O Lord, that just as although through the death of your Son, you have brought us to the hope for what we believe, so by his resurrection, you may lead us to where you call, through Christ our Lord. Please be seated for announcements. Please support the Salve Regina Catholic Academy's raffle fundraiser. Tickets are on sale at the rectory for $20. For more information, please see the bulletin. The African community of St. Fortunata invites you to a spiritual pilgrimage to the National Shrine of Divine Mercy in Stockbridge, Massachusetts, on Sunday, April 7th. The cost is $55 adults per person and children $30. After the Mass, there will be someone in the back of the church accepting payments for reservations and any questions you may have. St. Gabriel Parish has asked us for our support to periodically provide a meal for the immigrants. The designated date for St. Fortunata is Sunday, April 14th at 2:30. The menu includes yellow rice with corn, pigeon peas, baked chicken, pasta, green salad, I'm getting hungry, etc. If you are able to help, and for more information, please call the rectory as soon as possible. March 25th, tomorrow, as Father said, is Reconciliation Monday. And we, along with all the parishes in our diocese, are having confessions from 2 to 4 p.m. and 6 to 9 p.m. Father Cosmos will be available from 7 to 9 p.m. The Lord awaits you. Let us take this opportunity to reconcile ourselves with God and our neighbor. Please join us for Holy Week services. The schedule is on the back of the bulletin. We are preparing our devotions for Holy Week. We need volunteers for the 7 p.m. Good Friday procession around the neighborhood. We need men and women to carry the lamps, statues of the Blessed Mother and Jesus, and to help organize the procession. All volunteers should be in the church basement by 6 p.m. on Good Friday. Thank you. Please sign up today at the religious article stand. Please note that the rectory office will be closed on Thursday after 12 noon and all day on Good Friday and Easter Monday. At this time, we ask anyone celebrating a birthday today or this week, please stand up so we can celebrate with you.
We have a birthday. Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday, happy birthday. May the good Lord bless you. Stretch your hand on them. Heavenly Father, we thank you for the gift of our sisters who are celebrating their birthday today. We ask you that this new age will bring new things in their life. Bless them, protect them, provide for them, and grant them holiness of life. May they, as they celebrate their new age, may all the closed doors in their life open, and may you grant them their heart desires and answer their secret prayers through Christ our Lord. Mama, God bless you, the Father, the Son, and the Holy Spirit. Amen. Happy birthday. Anyone celebrating an anniversary today or this week, stand up so we can celebrate with you. And anyone visiting our church for the first time or come home after a long stay, please stand up so we can welcome you. Welcome. You are welcome in the name of the Lord. You are welcome in the name of the Lord. We can see all over you the glory of the Lord. You are welcome in the name of the Lord. Stretch your hand on them. Heavenly Father, we thank you for our sisters and brothers who have come to worship with us today. And we ask you, as they have worshiped with us, may you bless them abundantly. May you answer their prayers. May you accept their worship. And may this coming bring them more closer to you. And may they experience your love, your presence, and your gifts. We ask this through Christ our Lord. Amen. May Almighty God bless you, the Father, the Son, and the Holy Spirit. Amen. Come again. I want to thank Deacon. I want to thank the lectors. I want to thank my daughter, the altar server. I want to thank Eddie and the choir. I want to thank the ushers. I want to thank the newcomers. Come again. We love you. We love you. Come again. And I want to thank each one of you for coming out to celebrate the Passion. Remember, Holy Week is for you and I. Don't miss any. Thank you. The Lord be with you. May Almighty God bless you, the Father, the Son, and the Holy Spirit. The Mass is ended. Go in peace to love and serve the Lord. Thanks be to God. Have a beautiful week. Were you there when they crucified my Lord? Were you there when they crucified my Lord? Oh, sometimes it causes me to tremble, tremble, tremble. Were you there when they crucified my Lord? Were you there when they nailed him to the tree? Were you there when they nailed him to the tree? 哦。
to tremble, tremble, tremble. Were you there when they nailed him to the tree? That makes my day easier.
I'm safe. In the name of the Father, and of the Son, and of the Holy Spirit. Dear brothers and sisters, since the beginning of Lent until now, we have prepared our hearts by penance and charitable works. Today we gather together to herald the whole church the beginning of the celebration of our Lord's Paschal mystery, that is to say, of his passion and resurrection. For it was to accomplish this mystery that he entered his own city of Jerusalem. Therefore, with all faith and devotion, let us commemorate the Lord's entry into the city for our salvation, following in his footsteps, so that being made by his grace partakers of the cross, we may have a share also in his resurrection and in his life. Ka anyị yọọ ayịyọ. Onye ọbụla wulite palms. Almighty and ever-living God, sanctify these palms
with your blessings, that we who follow Christ the King in exaltation may reach the eternal Jerusalem through him, who lives and reigns forever and ever. Ka anyị gụọ ihe ọgụgụ. The Lord be with you. A reading from the Holy Gospel according to St. Mark. When Jesus and his disciples drew near to Jerusalem, to Bethphage and Bethany at the Mount of Olives, he sent two of his disciples and said to them, "Go into the village opposite you, and immediately on entering it, you will find a colt tethered on which no one has ever sat. Untie it and bring it here. If anyone should say to you, 'Why are you doing this?' reply, 'The master has need of it, and will send it back at once.'" So they went off and found a colt tethered at a gate outside of the street, and they untied it. Some of the bystanders said to them, "What are you doing, untying the colt?" They answered them, just as Jesus had told them to, and they permitted them to do it. So they brought the colt to Jesus and put their cloaks over it, and he sat on it. And many people spread their cloaks on the road, and others spread leafy branches that they had cut from the field. Those preceding him as well as those following kept crying out, "Hosanna! Blessed is he who comes in the name of the Lord. Blessed is the kingdom of our father David that is to come. Hosanna in the highest." The Gospel of the Lord. Ụmụnne m na Kristo todrinu Jesu, onye jisi ike, onye gbakọta ya lụ, nwanne nyere aka. Tata ka anyị na-eme nnukwu mmemme nke Palm Sunday, mgbe di nwanne anyị Jesu Kristi banyere Jerusalem dịka onye eze, mgbe ndị mmadụ gbakọtara na-etu ya afa na-asị Hosanna n'elu kasị elu. Ugbu a anyị na-akwado iso di nwanne anyị Jesu Kristi wee banye na Jerusalem nke anyị, ka anyị weluzie obi aṅụrị, obi mbuli elu na ịbụ abụ otito dịrị di nwanne anyị wee tuo ya Hosanna. Ka anyị soro gosi ndị mmadụ n'ụwa niile na di nwanne anyị bụ eze nke ụwa niile. Amen. Dear brothers and sisters, like the crowds who acclaimed Jesus in Jerusalem, let us go forth in peace. You go this way. Solo. Yeah, choir. Hosanna dịrị gị onye nwanyị. Hosanna dịrị gị onye nwanyị. Jerusalem tobe dị wenu. Ọ bụ ya bụ eze bụ anyị. Tobenu Chukwu na nke n'igwe, n'ihi na o gosiri ebube ya. Hosanna, Hosanna dịrị gị onye nwe. Hosanna dịrị gị dịwenụ. Ọ bụ ya gosiri ebube ya. Hosanna, Hosanna bụrụ gị onye nwe. Hosanna, Hosanna dịrị gị onye nwe. Hosanna, Hosanna dịrị gị onye nwe. Hosanna, aka
aka ya ka o jiri zụrụ agha Hosana. Ọ rụrụ ọrụ ebube ya Hosana. Hosana dịrị gị onye nwe Hosana. Jerusalem tobe dị wenu Hosana. Hosana dịrị gị onye nwe Hosana. Hosana dịrị gị dị wenu Hosana. Ọ gbapụtara anyị n'aka ya Hosana. O jiri aka ya zie onye ike Hosana. Hosana dịrị gị onye nwe Hosana. Jerusalem tobe dị wenu Hosana. Jerusalem tobe dị wenu Hosana. Hosana dịrị gị onye nwe Hosana. Hosana dịrị gị onye nwe Hosana. Jerusalem tobe dị wenu Hosana. Hosana dịrị gị onye nwe Hosana. Hosana tobe dị wenu Hosana. Dịrị gị onye nwe Hosana. Jerusalem tobe dị wenu Hosana. Hosana dịrị eze dị ebube, eze dị ebube, eze kacha ibe ya mma. Hosana dịrị eze dị ebube, eze dị ebube, eze dị nsọ. Hosana dịrị eze dị ebube, eze dị ebube, eze na-achị ụwa niile. Hosana dịrị eze dị ebube, eze dị ebube, eze dị nsọ. Ndị dị ndụ na-eti Hosana dị ebube, Hosana dị ebube. Ọ na-achị eze n'igwe. Hosana dịrị eze dị ebube, eze dị ebube, eze dị nsọ. Nwanne kwe ya. O eze dị eze dị ebube, eze na-achị ụwa niile. Hosana dịrị eze dị ebube, eze dị ebube, eze dị nsọ. Ka anyị yọọ ayịyọ. Onye nwe anyị Chineke ji ike niile, nna dị ebighị ebi, ọ bụ gị nyere ụwa Jesu Kristi onye nzọpụta anyị, i mere ka o were ahụ n'ụdị anyị bịakwata ahụhụ nke obe iji tọrọ anyị ụkpụrụ nke obi umeala. Biko nyere anyị aka ka anyị na-eso nzọụkwụ ya na obi ndidi ọ tọrọ anyị, bịakwa tozuo isoro keta oke na aṅụrị nke mbilite n'ọnwụ. Anyị yọrọ nke a site na dị nwe anyị Jesu Kristi nwa gị, onye gị na ya dị ndụ na-achị n'ịdịkọ n'otu nke mmụọ nsọ, otu Chukwu site n'ụwa tụ ụwa niile. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ onye amụma Aịzaya. Onye nwe anyị enyere m ire nke nwa azụ, ka m mara otu m ga-esi
na-aza ndị ike gwụrụ azịza. O nyere m onyinye nke okwu. Ọ na-emete m n'ụra kwa ụtụtụ ka m chee ntị nụrụ okwu dịka nwa azụ. Onyenwe anyị emeela ntị m n'ebe mụ onwe m nọ. Enwe m ike ọbụla nke m na-agbakọta azụ. Atọgbọrọ m ndị na-eti m ihe azụ m, nye ndị na-adụ m aka n'ahụ ọnụ agba m. Ekpuchighị m ihu m n'ebe ndị na-akparị m na-abụ m asọ n'ihu nọ. Onyenwe anyị na-enyere m aka, nke mere na mkparị anaghị emetụta m. Akwụbara m ihu m dịka okwute siri ike. Amaara m na ihere agaghị eme m. Okwu nke ose bụ ụwa. Onye nwe m na Chineke m, gịnị kpatara ijiri gbakụta m azụ? Onye nwe m na Chineke m, gịnị kpatara ijiri gbakụta m azụ? Onye nwe m na Chineke m, gịnị kpatara ijiri gbakụta m azụ? Onye nwe m na Chineke, gịnị kpatara ijiri gbakụta m azụ? Ndị niile hụrụ m na-achị m ọchị, ha na-emi m ọnụ, na-efeke isi na-asị, o chekwubere n'Onyenwe anyị, ya zọpụtanụ ya. Ọ bụrụ na ọ bụ enyi ya, ya bịa tọpụ ya. Onye nwe m na Chineke, gịnị kpatara ijiri gbakụta m azụ? Ọtụtụ nkịta gbara m gburugburu, igwe ndị obi ọjọọ nọgidere m. Ha kpọpụrụ aka m na ụkwụ m. Enwere m ike ịgụta ọkpụkpụ m ọnụ. Onye nwe m na Chineke, gịnị kpatara ijiri gbakụta m azụ? Ha ekeela uwe m n'etiti onwe ha, bịakwa were ya fee nza. Onye nwe m, agbahapụkwala m. Onye ọgbụgba ume m, were ọsọ bịa nyere m aka. Onye nwe m na Chineke, gịnị kpatara
aga m akọrọ ụmụnne m akụkọ aha gị, nyekwa gị otito n'ọgbakọ ha. Unu bụ ndị na-atụrụ ya egwu, nyenụ Onyenwe anyị otito. Ụmụ Jekọb niile, tobenụ ya. Ụmụ Izrel, nyenụ ya nsọpụrụ. Onye nwe m na Chineke m, gịnị kpatara ijiri gbaketa mazụ? Onye nwe m na Chineke m, gịnị kpatara ijiri gbaketa mazụ? Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ ozi Pọl dị asọ degara ndị Filipai. Jesu n'onwe ya dịrị n'ụdị Chineke site na mbụ, ma o wereghị ịha ka Chineke dịka ihe ọ ga-ekwedosi aka ike. Kama o mere onwe ya ka onye na-abụghị ihe ọbụla. O werele ọnọdụ ohu. O mekwara ka a mụọ ya n'oyiyi mmadụ. A hụkwara ya ka ọ dị ka mmadụ n'oyiyi. O wedatakwara onwe ya n'ala, wee rube isi ruo n'ọnwụ, bụ ọnwụ nke obe. N'ihi nke a, Chineke ebuliela ya oke elu. O jikwa amara nye ya aha ahụ nke kachasị aha niile elu, ka o wee bụrụ na akpọ aha Jesu, ihe niile kere eke ga-egbu ikpere n'ala, ma ihe niile dị n'elu igwe, ma ihe niile dị n'elu ụwa, ma ihe niile dị n'okpuru ụwa. Ka ire dum kwupụtakwa na Jesu Kristi bụ Onyenwe anyị, ka e wee nye Chineke Nna otito. Okwu nke oseburu ụwa. Kristi wedatara onwe ya ala nke ukwuu. Ọ na-arụ ọnwụ nke elu obe, ma Chineke buliri ya nnukwu elu, were nye ya aha kachasị aha niile. Akụkọ ahụ nke Onyenwe anyị Jesu Kristi dị ka Matiu si dee ya.
Ọ fọdụrụ abalị abụọ mmemme ngabiga na nke achịcha eko eko eruo. Ndị isi nchụaja na ndị ode akwụkwọ wee na-achọ ụzọ ha ga-esi jide Jesu na nzuzo ugbo ya, ma ha sịrị, I'm sorry. Okay. Anyị agaghị eme ya n'oge mmemme a ka ọha ndị Juu ghara ibido ọgba aghara. n'oge ahụ Jesu nọ na Betani n'ụlọ Simon onye ekpenta. N'oge ha na-eri nri anyasị, otu nwaanyị batara n'ime ụlọ ahụ. O bu karama mmanụ otite dị oke ọnụ ahịa. Ọ kụwara karama mmanụ ahụ, wụọ Jesu mmanụ ahụ niile n'isi. Ụfọdụ ndị nọ n'ebe ahụ were iwe nke ukwuu, na-ekwurịta n'etiti onwe ha sị, Gịnị mere eji laa mmanụ otite nke a n'ihi otu a? ha tamụrụ ntamu megide nwaanyị ahụ, ma Jesu sịrị ha, hapụnụ ya, gịnị mere unu na-esogbu ya? Ọ rụrụ ọrụ ọma n'ahụ m, n'ihi na unu na ndị ogbenye nọ mgbe dum. Mgbe ọbụla unu chọrọ, unu nwere ike inyere ha aka, ma mụ na unu anọghị n'ụdị a mgbe niile. Nwaanyị a mere ihe pụrụ iche. O buru ụzọ tee ahụ m mmanụ isi ụtọ, ka e wee dozie m maka olili m. N'ịgwa unu eziokwu, ebe ọbụla a ga-ekwusa ozi ọma nke a n'ụwa dum, a ga-ekwupụta ihe nwaanyị a mere ka ọ bụrụ ihe ncheta ya. Mgbe ahụ Judas Iskariot, otu onye n'ime ụmụazụ 12 ahụ, wee pụọ jekwuru ndị isi nchụaja igbu izu otu ọ ga-esi rara Jesu nye n'aka ha. Mgbe ndị isi nchụaja nụrụ nke a, obi tọrọ ha ụtọ. Ha wee kwee nkwa inye Judas ego. Site n'ụbọchị ahụ, Judas malitere na-achọ ụzọ ọ ga-esi rara ya nye n'aka ha. N'ụbọchị mbụ nke oriri achịcha ekoghị eko, mgbe ndị nchụaja na-achụ àjà atụrụ ngabiga, ụmụazụ Jesu wee sị ya, Olee ebe ị chọrọ ka anyị jee doziere gị ihe maka oriri ngabiga? Jesu wee zipụ ụmụazụ ya abụọ sị ha, gaanụ n'ime obodo. Mgbe unu na-aga n'ụzọ, unu ga-ezute otu nwoke bụ ite mmiri. Soronụ ya gaa ebe ọbụla ọ na-aga. Ụlọ ọbụla ọ banyere n'ime ya, si nna nwe ụlọ, onye nkụzi sị, olee ebe ụlọ ọbịa edebere m dị, ebe m na ụmụazụ m ga-anọ rie oriri ngabiga? Ọ ga-egosi unu ime ụlọ ukwu dị n'elu ụlọ. A kwadoro ya akwado, dozikwa ya edozie. Kwadonụ nri anyị n'ebe ahụ. ụmụazụ ya abụọ ahụ wee pụọ banye n'obodo ukwu ahụ, wee hụ ihe niile dịka Jesu gwara ha. Ha wee kwado oriri ngabiga. Mgbe o ruru n'anyasị, Jesu na ụmụazụ ya 12 wee bịa. Mgbe ha nọdụrụ n'oche nri, Jesu wee sị ha, n'egwu n'eziokwu, otu onye n'ime unu ga-arara m nye. Otu onye so m ugbu a na-eri nri. Ọ malitere iwute ha. Ha wee jụọ n'otu n'otu sị, Onye nwe anyị, ọ bụ m? Jesu wee sị ha, ọ bụ otu onye n'ime unu 12.
onye mụ na ya manyekọrọ aka n'ime otu efere, nwa nke mmadụ na-ala dịka edere n'akwụkwọ nsọ banyere ya, ma ahụhụ ga-adịrị onye ahụ onye a ga-esite n'aka ya rara nwa nke mmadụ nye. Ọ ga-akara onye ahụ mma ma a sị na amụghị ya amụ. Mgbe ha nọ na-eri ihe, Jesu were ogbe achịcha gọzie ya, nyawa ya nye ụmụazụ ya, sị ha, naranụ nke a bụ ahụ m. Emesịa, o buru iko mmanya, nye Chineke ekele, bunyekwa ndị ụmụazụ ya. Ha niile sitere n'iko ahụ ṅụọ mmanya. Jesu wee sị ha, nke a bụ ọbara nke ọgbụgba ndụ, nke a na-awụsi n'ihi ọtụtụ mmadụ. N'igwu n'eziokwu, agaghị aṅụkwa mmanya sitere na mkpụrụ osisi vaịn ọzọ tutu eruo ụbọchị ahụ mgbe a ga-aṅụ mmanya ọzọ karịrị ya mma n'alaeze Chineke. Mgbe Jesu na ụmụazụ ya busara ya bụ otuto, ha wee pụọ jee ugwu Oliv. Jesu wee gwa ụmụazụ ya sị, okwukwe unu nwere n'ebe m nọ ga-ama jiji, n'ihi na edela ya n'akwụkwọ nsọ sị, a ga-etigbu onye ọzụzụ atụrụ ya niile were gbasasịa. Ma mgbe e mere ka m si n'ọnwụ bilie, aga m eburu n'ụzọ gaa Galili. Ma Pita sịrị ya, a sịkwa na ndị ọzọ niile ahapụ gị gbala, ọ dịghị mgbe m ga-ahapụ gị laa. Jesu wee sị ya, n'eziokwu aga m agwa gị, taa tupu oke ọkụkọ akwa akwa ugboro abụọ, gị onwe gị ga-agọnarị m ugboro 3. Pita wee kwusie ya ike ọzọ sị, ọ bụrụ na ọ dị mkpa ka m soro gị nwụọ, agaghị m agọnarị gị. ụmụazụ ya ndị ọzọ kwukwara otu okwu ahụ. Jesu na ụmụazụ ya wee bịaruo ogige a na-akpọ Getsemani. Jesu wee sị ụmụazụ ya, nọdụnụ n'ebe a ka m gaa kpee ekpere. O wee kpọrọ Pita na Jemis na Jọn pụọ iche. Mgbe o bidoro ịga n'ihu, o bidokwara inwe obi ọjọọ na obi ịlọ mmiri. Jesu wee sị ha, obi m na-achọ itiwa ruo n'ọnwụ n'ihi ihe mgbu dị n'ime ya. Nọdụnụ n'ebe a soro m chewe nche. O wee gatụkwuo n'ihu, daa n'ala wee kpee ekpere sị, nna, ọ bụrụ na ọ ga-ekwe mee ka ahụ na-akwado ịdakwasa m gabiga, hapụ ịbịakwasị ya. O wee kpekwa ekpere sị, nna, enweghị ihe nyiri gị ime, ekwela ka ihe ọjọọ bịakwasị m, ma ọ bụghị uche m ka a chọrọ ka emezue, kama uche gị mezue. Jesu wee laghachi hụ ụmụazụ ya atọ ahụ ka ha na-arahụ ụra. O wee jụọ Pita sị, Simon, ị na-alarụ ụra? ị nweghị ike isoro m chee nche otu elekere? Na-echenụ nche, na-ekpekwa n'ekpere, ka unu ghara ịdaba n'ọnwụnwa. Mmụọ m kwere ekwezie, mana ahụ m esighị ike. o wee hapụ ha ọzọ jeekwa ikpe ekpere, na-ekwukwa otu okwu ahụ. O wee bịakwa ọzọ hụ ụmụazụ ya atọ ahụ ka ha na-arahụ ụra, n'ihi na anya ha dị arọ nke ukwuu. Ha amaghịkwa ihe ha ga-asa ya. O wee bịakwute ha nke ugboro 3 sị ha, unu ọ nọrịrị n'ụra? Ngwa, zuruwezienụ ike, o zuela, oge ahụ a kara aka abịala. Lee, a na-arara nwa nke mmadụ nye n'aka ndị njọ. Bilienụ ka anyị si ebe a pụọ. Lee, onye na-arara m nye nọ nso. Mgbe Jesu kpu okwu a n'ọnụ,
Judas, otu onye n'ime ụmụazụ 12 ahụ, batara ya na igwe mmadụ so. Ụfọdụ n'ime ha ji mma, ndị ọzọ ji osisi. Ndị isi nchụaja na ndị ode akwụkwọ na ndị okenye ndị Juu zitere ha. Tupu ha abịaruo ebe Jesu nọ, Judas gwara ha sị, onye ọbụla m ga-esute ọnụ, onye ahụ bụ ya. Jidenụ ya, durunu ya pụọ, ma jidesikwanụ ya ike. Mgbe Judas batara, o mee ngwa jekwuru Jesu ebe ọ nọ sị ya, onye nkụzi. o sutu ya ọnụ. Ha wee jide Jesu, kwudesie ya aka ike. Ma otu n'ime ndị guzo nso wee mịpụta mma agha ya, gbuo odibo onye isi nchụaja, gbupụ otu ntị ya. Jesu welitere olu jụọ ha sị, abụ m onye a na-apụnarị mmadụ ihe n'ike unu jiri bụrụ mma na osisi pụta ijide m. Kwa ụbọchị mụ na unu nọ n'ụlọ nsọ Chineke ebe m na-ezi ihe, ma unu ejideghị m. Ma ihe ndị a na-eme ugbu a ime ka ihe akwụkwọ nsọ kwuru na ọ ga-eme mezue. ụmụazụ ya niile wee hapụ ya gbalaga. O nwere otu nwokorobịa a na-eso Jesu n'azụ. Nwokorobịa gbokwasịrị ezi akwa ọcha n'ahụ ọtọ ya. Mgbe ndị ahụ jide Jesu na-achọ ijide nwokorobịa ahụ, o fepụrụ ọsọ, hapụrụ ha ezi akwa ọcha acha oyi n'ahụ, gbara ọtọ gbalaga. Ha wee si ebe ahụ kpụrụ Jesu kpujere onye isi nchụaja. Ndị isi nchụaja niile na ndị okenye niile na ndị ode akwụkwọ niile wee zukọ n'ebe ahụ. Ma Pita lara azụ na-eso Jesu n'ebe dị anya ruo n'ime obi onye isi nchụaja. Ebe ahụ ka ọ nọdụrụ ala n'etiti ndị na-eje ozi na-anya ọkụ afụnyere n'obi. Ma ndị isi nchụaja na nnọkọ ikpe ahụ niile gbara mbọ ka ha chọta ebubo a ga-eji maa ya ikpe ọnwụ, ma ha achọtaghị, n'ihi na ọtụtụ mmadụ gbara ama ụgha dị iche iche megide ya. Ma ha adọkọtaghị. Ụfọdụ mmadụ biliri gbaa ama ụgha megide Jesu sị, anyị nụrụ mgbe o kwuru sị, aga m akwatu ụlọ nsọ nke a eji aka wuo, ma mgbe ụbọchị 3 gasịrị, aga m ewu ọzọ, nke na agaghị eji ya aka mmadụ wuo. otu ọ dị, ama ha adọkọtaghị. Onye isi nchụaja wee bilie ọtọ guzo n'etiti wee jụọ Jesu sị, ị zaghị ihe ọbụla. Gịnị bụ ama mmadụ ndị a na-agbagide gị? Ma Jesu gbara nkịtị, ọ zaghịkwa ihe ọbụla. Onye isi nchụaja wee jụwa ya ọzọ sị, ị bụ Kristi ahụ, nwa nke Chineke dị ngọzi? Jesu zara ya sị, mụ onwe m bụ ya. Ị ga-ahụkwa Nwa nke mmadụ ka ọnọdụ n'aka nri Chineke onye pụrụ ime ihe niile na-abịakwa, ya na igwe ojii niile nke eluigwe. onye isi nchụaja wee dọwa uwe ya sị, gịnị ọzọ ka anyị na-achọ? Ọ bara uru ịchụkwa ndị ọzọ ga-agbagide ya ama? Unu anụla nkwulu ahụ. Gịnị bụ uche unu? ha niile wee maa ya ikpe sị, O kwesịrị ịnwụ anwụ. ụfọdụ n'ime ha bidoro ịgbụ ya ọnụ mmiri. Ndị ọzọ jiri akwa kechie ya anya, bido jiri aka ha na-eti ya ihe, na-eme ya ihe ọchị, na-asị, Buo amụma, onye tiri gị ihe? ndị nche na-eje ozi wee kpụrụ ya, tie ya ọtụtụ ihe. Mgbe Pita nọ na ndịda n'obi nke onye isi nchụaja, otu n'ime ụmụ agbọghọ ndị na-ejere onye isi nchụaja ozi wee bịa. Mgbe ọ hụrụ Pita ka ọ nọ na-anya ọkụ, o wee leruo ya anya sị ya,
ị bụ otu onye n'ime ndị na-eso ụzọ Jesu onye Nazaret? Ma Pita gọrọ agọ sị, Amaghị m, aghọta m ihe ị na-ekwu. o wee pụọ nọdụ na ọnụ ụzọ esi abata n'obi. Nwa agbọghọ ahụ wee hụ Pita, malitekwa ọzọ ịgwa ndị guzoro nso sị, Nwoke a bụ otu onye n'ime ha. ma Pita gọrọ agọ ọzọ. Mgbe nwa oge gasịrị, ndị guzoro nso wee gwa Pita ọzọ sị, N'eziokwu, ị bụ otu onye n'ime ha n'ihi na ị bụ onye Galili. ma Pita malitere ido onwe ya ikwu na ịṅụ iyi sị, N'ezie, amaghị m onye nwoke a unu na-ekwu okwu ya bụ. n'otu oge ahụ kwa, oke ọkụkọ wee kwa akwa nke ugboro abụọ. Pita wee cheta otu Jesu buru amụma maka ya sị, tupu oke ọkụkọ akwa ugboro abụọ, ị ga-agọnarị m ugboro atọ. Pita wee tụlee okwu a n'obi ya, wee pụọ n'ezi kwa akwa. N'isi ụtụtụ, ndị isi nchụ aja zukọrọ, ha na ndị okenye na ndị ode akwụkwọ na nnọkọ ikpe Sanhedrin niile. Ha wee gbaa izu ihe ha ga-eme Jesu. Ha wee kee Jesu agbụ, duru ya pụọ, rọra ya nye n'aka Pilet. Pilet wee jụọ ha sị, Ị bụ eze ndị Juu? Jesu wee zaa ya sị, ọ bụ dị ka ị siri kwuo ya. ndị isi nchụaja boro Jesu ọtụtụ ebubo. Pilet wee jụkwa ya ọzọ sị, Ị zaghị ihe ọbụla, lee ọtụtụ ebubo ha na-ebo gị. ma Jesu azaghịkwa ya ajụjụ ọzọ. Ya mere nkịtị ọ gbara juru Pilet anya. N'oge mmemme ngabiga ọbụla, ihe Pilet emere ndị Juu bụ ịhapụrụ ha otu onye mkpọrọ ọbụla ha rịọrọ ka ọ hapụrụ ka o nwere onwe ya. N'oge ahụ, otu nwoke a na-akpọ Barabas nọ n'ụlọ mkpọrọ, ya na ndị biliri imegide ndị isi, ndị gburukwara mmadụ na ụfọdụ ndị Juu kpalitere aghara megide ndị na-achị ha. Ọgbakọ ndị Juu wee bịakwute Pilet malite ịrịọ ya ka o mee dị ka ọ na-emere ha. Pilet wee jụọ ha sị, Unu chọrọ ka m hapụrụ unu eze ndị Juu? n'ihi na ọ ghọtara na ọ bụ n'ihi anya ụfụ ka ndị isi nchụaja jiri rara Jesu nye n'aka ya. Ma ndị isi nchụaja kwalitere igwe mmadụ ndị nọ n'ebe ahụ ka ha jikọọ ọnụ rịọ ka ọ hapụrụ ha Barabas kama ọ ga-ahapụ Jesu. Ma Pilet jụkwara ha ọzọ sị, Gịnị ka unu chọrọ ka m jiri nwoke a unu kpọrọ eze ndị Juu mee? ma ha tiri mkpu n'oke olu ọzọ sị, Kpọgide ya n'obe. ma Pilet jụrụ ha sị, Maka gịnị? Ihe ọjọọ gịnị ka o mere? ma igwe mmadụ ahụ tiri mkpu na-asị, Kpọgide ya n'obe. ma Pilet, ebe ọ na-achọ ka o mee ihe ga-atọ igwe ndị Juu ụtọ, ọ hapụrụ ha Barabas. Mgbe ọ pịasịrị Jesu ihe, ọ rara ya nye ka a kpọgide ya n'obe. Ụfọdụ ndị agha wee kpụrụ Jesu pụọ, baa n'ime ogige ụlọ onye ọchịchị ebe ndị agha bi. Ndị isi agha wee kpọkọọ otu ndị agha ha dum. Ha wee yikwasị Jesu uwe ndị eze nke na-acha uhie uhie, kpaa okpu eze nke eji ogwu mee, kpube ya n'isi. Ndị agha wee malite igbuchapụrụ ya n'ụzọ ime ihe ọchị, na-asị,
Ekene eze ndị Juu. Mgbe ha nọ na-eme ya ihe ọchị, ha jikwa osisi na-eti ya n'isi ọtụtụ mgbe, na-agbụkwa ya ọnụ mmiri. Ha gburu ikpere n'ihu ya, na-akpụ isi n'ala na-enye ya. Mgbe ndị agha jichara Jesu mee ihe ọchị, ha were yipụ ya uwe ya niile. Ndị agha wee dupu ya ka ha kpọgide ya n'obe. Mgbe ha na-aga n'ụzọ, ndị agha wee zite otu nwoke a na-akpọ Simon onye Sirini, nna Alexander na Rufus, ka ọ na-agafe. Mgbe o si n'azụ obodo na-alọta, ndị agha ahụ wee manye ya ka o soro ha, ka o wee buru obe Jesu. Ha wee duru Jesu bịaruo ebe a na-akpọ Golgota, nke bụ ma atụgharịa ya ebe ọkpọkọrọ isi. Ebe ahụ ka ha nyere Jesu mmanya agbara ọgwụ nke ga-egbochi ya inwe ihe mgbu, ma o kweghị aṅụ. Ha wee kpọgide Jesu n'obe, kewaa uwe ya n'etiti onwe ha, bịakwa fee nza maka uwe ya, ka ha wee kpebie nke onye ọbụla ga-enwe. Mgbe o ruru n'elekere 9 nke ụtụtụ, ha kpọgidere Jesu n'obe. E dekwasịkwara eze ndị Juu n'elu obe, ka ọ bụrụ ihe ndekwasị nke ebubo eboro ya. Ha kpọgidekwara Jesu na ndị ohi abụọ n'elu obe, otu n'aka nri ya, nke ọzọ n'aka ekpe ya. N'ụzọ dị otu a ka esi mezuo ihe edere n'akwụkwọ nsọ sị, agụkọtara ya na ndị ohi. Ndị na-agafe n'ụzọ na-akwa ya emo, na-efufe n'isi, na-asị, Aha, ka onye ga-akwado ụlọ nsọ Jerusalem, wulikwa ya n'ụbọchị 3, zọpụta onwe gị, si n'elu obe rịdata. Otu aka ahụ, ndị isi nchụaja na ndị ode akwụkwọ n'etiti onwe ha ji ya eme ihe ọchị sị, Ọ zọpụtara ndị ọzọ, ma ike adịghị ya ịzọpụta onwe ya. Ka Kristi eze Izrel si n'elu obe ugbu a rịdata, ka anyị wee hụ ma kwerekwa. Ndị ohi abụọ kpọgidere ya na ha n'elu obe sokwa na-akparị ya, na-atakwa ya ụta. Mgbe o ruru elekere nke 12 n'ehihie, ọchịchịrị were gbaa n'ala ahụ dum. Ọchịchịrị ya degidere ruo n'elekere 3 nke ehihie. N'elekere nke 3 ehihie, Jesu were oke olu tie mkpu sị, Eloi, Eloi, lama sabachthani. nke bụ ma asụgharịa ya, Chineke m, Chineke m, gịnị mere iji hapụ naanị m n'ebe a? Mgbe ụfọdụ mmadụ n'ime ndị guzoro nso nụrụ mkpu a, ha sị, Lee, ọ na-akpọ Elaịja. otu onye n'ime ha gbara ọsọ gaa weta ogo, dunye ya n'ime mmanya gbara ụka, fanye ya n'ogologo osisi, nye ya ka ọ ṅụọ, sị, Cherenụ ka anyị hụ ma Elaịja ọ ga-abịa ikudata ya n'elu obe. Mgbe aha Jesu wee tie mkpu n'oke olu, wee kubie ume. Ka anyị kwụrụ n'ọtọ. Akwa mgbochi nke dị n'ụlọ nsọ ukwu Chineke gbawara ibe abụọ.
site n'elu ruo n'ala ya. Mgbe otu ọchịagha na-achị ndị agha nke guzoro nso na ncherịta ihu nke obe Jesu hụrụ otu o si kubie ume, ọ sịrị, n'eziokwu nwoke a bụ nwa Chineke. ụmụ nwanyị ụfọdụ nọkwa n'ebe ahụ guzo n'ebe dị anya na-ele ihe na-aga. N'etiti ha ka ụmụ nwanyị atọ ndị a nọ, Mary Magdalene na Mary nne James nke nta na Joses na Salomi. Ụmụ nwanyị ndị a soro Jesu mgbe ọ nọ na Galili na-ejekwara ya ozi. Ọtụtụ ụmụ nwanyị ndị ọzọ nọkwa n'ebe ahụ, ndị soro Jesu bịa Jerusalem. Mgbe anyanwụ dasịrị, Josef onye Arimatia bịara ka ọ mara ihe ọ ga-eme, n'ihi na n'ụbọchị ahụ a na-akpọgburu Jesu bụ ụbọchị nkwadebe, ma ọ bụ ụbọchị a na-eso ụbọchị izu ike nke ndị Juu. Ma Josef nke a bụ onye Arimatia, bụ onye ama ama na onye na-asọpụrụ ma onye a na-asọpụrụ ma na ụlọikpe ukwu ndị Juu a na-akpọ Sanhedrin. Nwoke a sokwa na-atụ anya ọbịbịa nke alaeze Chineke. Josef were obisi ike jekwuru Pilet rịọ ka ebunye ya ozu Jesu. O juru Pilet anya ịnụ na Jesu anwụọla